Ileme ebe anyị nụta n'ọbụla Obi Nze Anthony EJIMADU onye nke Nze Mgbidi nke bụ Nze Elvis Abaranze Mgbidi wọrọ mmadụ yes ọzọ Mgbidi ogbenye na-echidi ya kemgbe ụtụtụ onye ọbụla chiri ọzọ n'aka gị a ogbenye na-echidi ọzọ ọ na-abịa gọmezi onwe ya yes the promotion of our culture and tradition. Ezi sara ụwa ịgba ụwa niile ụwa gburugburu ka ndị Mgbidi ji ọzọ ọhịa na project ebe anyị nụta n'ọbụla Obi Nze a lot of people trying to make it easy. I'm not Yes. Thank you. Yes. Nze Elvis Nwowu. Nze Eziokwu ịnụkwa begi onye Nze ihe bụ begi ka ịnụ begi onye Nze anyị kelele gị mpa biko anyị kelele gị ama afụkarị gị na ihe ndị Nze ọ ga-amasị m ka m makwa na onye bụkwanụ taa anụ Okay. I'm very well, mana. Get my first one-on-one encounter with you. Yes. What is it? No. On the line. Okay, the former chairman, Madu Post Forum. Are you calling? No.
ifu ha na onye chọrọ ịpụta ka esi agba dọghị n'anya na-azụ gị dọghị nke na-akpọ gị Ishi Nze Ọzọ Chief Nze designate Anthony EJIMADU nkele eme na ụmụ ọdịmma Ugbele Mgbidi Tano onye ha kwuru ka anyị eme anyị afọsịsịala ndị Nze Mgbidi anụrụla isi occasion bidogo de Tony Ishene Nze ke Ugbele ke bụzi General Nze Mgbidi maka na ọ bụ osichara ụlọ pụọ ma chere Mgbidi onye Chief Anthony EJIMADU na-emere ndị Mgbidi Tano Ọzọ Mgbidi ebe anyị Tano anyị afọsịsị ya bụ Nze Evis Nwowu nke bụ onye Nze Okezie anyị afọsịsị ya na ndị Nze gasịrịla isi n'isi all the promotion of our culture and tradition ka anyị na-eme ka o si eme ya mgbe gboo anyị na-ele anyị afụsịsị ya na ndị Nze Mgbidi gasịrịla isi n'isi can only promote our tradition and culture in a good light and not in a bad light. That is what Gosmadon Media Eagle-Eyed, ORU WEST Eagle-Eyed is known with. I promise to bring us the full coverage of today's occasion. Ọjọ́ na-eme mgbe gboo ọganna nna ha si eme mgbe gboo Nze Ọzọ from that to our side. Okay, onye Nze biko gbata anyị nke ebe afa gị. Okay. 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 Ọbẹ̀la Alimosho. What of? Okay. Can you go for here? Chief Nze Obofu Madu Chief Mgbidi Lebo onye Nze. English language. Okay. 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 Because you want to buy like here na abala na atọ onye Nze gburu eme omenya omara alijia. Mgbidi bata anyị like ihe na-atọ o jiri mara ezigbote onye Nze Mgbidi ihe na-atọ o jiri mara ezigbote onye Nze Mgbidi ihe na-atọ it was okay. All right. Thank you very much. I know for issue Ọzọ Mgbidi n'ụbọchị nke taa ebe anyị nọ na-ewetara ụlọ ozi a ị ga-anata ozi a from Eagle-Eyed ọ na peji a gị ga-esi anata ozi a taa ị bụrụ onye ọbụla na ebe ọbụla ị nọ na mba ụwa niile tinye ntị gị gaa tinye data gị folo anyị maka issue Ọzọ Mgbidi nke taa na ọ dịrị oyizi yes na so
The arrival of Nze Ogochukwu here today. La ebe wanayi woke Chief Tony EJIMADU Ozurumba, one of Alimosho. Honorable Engineer Ogochukwu, the Honorable Commissioner on Power in Igbo State have arrived. Nze OZURUMBA, you are highly welcome, sir. Ayafuna Nze bu ihe ukwu n'ala Igbo. Nze bụ ihe ukwu na Mgbidi maka na ogbenye adịghị eshi Nze na Mgbidi. Onye nke display of tradition and culture of our people. Ọbụkwa Nze ọzọ ka anyị kakwa ikuku okwu ya n'obi Chief OZURUMBA of Alimosho ebe odishi Nze ọzọ ya taa nọ ka anyị nọ ọla ubi ya. Performance of our the main significant. The Honorable Commissioner of Power in Igbo State. My big in-law. Last week, MC Shino Sotia Ọzọ Mgbidi. Yes. Oh, bless you. Ọmachaya Nzu a full bonafide member of Nze Ọzọ Mgbidi. Ihe anyị nọ n'obi ata nọ bụ Chief OZURUMBA Alimosho, Chief Tony EJIMADU. All of the guys no tano. Ebe Oleshi Nze Ọzọ Mgbidi. Onye Mgbidi ka anyị na-eme. Ọ bụ onye zuru oke bụ onye na-eshi Nze Ọzọ Mgbidi. Just like ogbenye adịghị Nze Ọzọ. Onye nwanne anyị
Oh, yeah, bro. Oh, yeah, bro. Oh, yes. Abode, oh, yes. There is not way about it. Is Ugbele Mgbidi? All the significance. Obo ke boya bo. Nze Ọzọ Mgbidi. Video yana ga. Oye zabeka. Ọmụrụ na ihe na-efu ike. Ọ̀rọ̀ náà kò bí ọkọ̀ bí gbà. Ọmana onye nze nzu ka ebuzi nzu ka ọla akara l'obi ya taa. This is the full significance of Ishi Ọzọ Mgbidi nke nwoke onye ojiri Gosmadon media Igbo-Eyed mara. Ali afa nzi ongere. Afa ozi ongere. Nge ba afa ozo ge. Keranu, wait. Afa ozo ongere. Oh, there, Junior. Okay. How you want to?
I forgot him this guy. Officially now. Yes. Audience are gathering the man. Audience are putting. Yes. Go see what I want to do. Audience are not working. I'm going to choose the way.